Ọhaneze ndị Igbo ekene unu n'ụbọchị nke taata unu mana ụkwa ji ebe na mgbede nke taata n'ime ihe ma ji eweta ozi a n'ime ndeli abalị bụ na unu mana mmanwụ adapụ dị ike apụta nwe mmanwụ ya bụ ọpụta n'ihe dị a ọpụta o jighị ike afọ ugo anya bụ ugo pụta na o nwere ha na-eje oji maka ya pụta wee bụrụ the person of femfe Pericoma nwa Pericoma ofu nwa Pericoma ji eme ọnụ ọ mụchara ụmụ niile mana onye nke a na o ji eme ọnụ ọfụma ebe ọ nọ na mmụọ ọ ya na-aṅụrị ọṅụ na ụdị nwa ọ mụtara n'isi femfe Pericoma. So femfe Pericoma apụta na wee sị ka ọ dụwa akwa ọkụkọ okwu ka o tiri ya ọnụ n'okwu ihe na-efere mba ụwa wee sị ya nna anụ ugbu a wee ihe ikwesị iji wee mara ihe na-elekwa nọọ ihe mere odogwu amụta ihe wee na-enyecha akwa ọkụkọ advice na-agụ ya okwu dị aṅa na-asị ya nwanna kịta ka ekwesị ịpịa onwe ka akwa wụsa maka na ihe na-efezi na mfele mba ụwa bụzikwa onye weta isi ya were isi ọ dụcha ya ndụmọdụ wee na-asị nna ka ụwa solokwu ya bụrụrụ ya onye akaebe n'okwukwa na nyebe okwu mana onye a na-agwazikwa okwu ọnụzikwala ihe ndị mmadụ na-agwụ ya biko na vidiyo ka unu ghọta ya anyị na-ekwu n'ụbọchị nke taa. Igbo kwezuonu ndebe ya mụ ofefe Pericoma nwata to nna ngada nne ya gedon mụtụ na ọ na-eme oke ekwekwe obodo anga ntị ndị mmadụ ajụ ya na-akụ maka ka ekwekwe akụrụ maka na ọ na-eme ekwekwecha ma agba wocha anụ ntụnụ ndebe anyị na wiki gara aga ka nnụnụ mgbaama butere m ozi na anụ izu ọgụ n'ihe emeghị onye mụrụ m ya wụ nnụnụ mgbaama na-akọrọ m ka egbesi buru mbe na anụ ọba ọ na-eme ka o doo m anya na ndị ntọrọ mmadụ oyibo kpọ kidnappers buru egbe na mma wee bata na anụ ọba tọrọ celebrity native doctor anụ ọba ji wee dị ebube o wee wuru chukwu na nso nwa ngwu Akwa Okuko Tiwaraki na anụ ọba mgba n'aka na-abụfe n'isi na Ndi Igbo mụrụ ụzọ m ọzọ nna m gwara m na nwata ebuteghị okwu na ọ naghị ama ndị ire o ji ema nna dike nwụrụ n'obodo ndị ọchị aka ndị akwa ndebe anya kwara ya ihe ike mere dike n'obodo ka obodo ji wee nọ nna ndị n'ọchị ndị na-akwa ụmụnna dị wee na-ajụzi dike ajụ ikwe emu na-ajụ ya na ọkwọ si n'ọnwụ karịsịrị mmadụ karịsịa mmụọ na ọkwọ si n'ọnwụ ikuku ama n'ọnya kedu ezi ebe ike nga o ji eme ire nọ agha ji rie dike n'ọgbọ ọgụ ụmụnna dị wee na-ajụ dike ajụjụ na-ajụ ya kedu ezi ebe ma arụsị ya ma oke ite ma oke ibubu ya nọ mmiri ji mụọ efi n'anya ihe iji wee rie ọba ha na-asị ya kedu ezi ebe mgbịrịmgba ọnụ jere mmiri ji mụọ eze maka na ọ sị na anaghị esiri enwere ibubo ngọ ndebe anya ọkwana ya wa ajụjụ ikwe emu a na-ajụ dike ka nna wee cheta okwu nna m gwara m na eziokwu n'obodo amaghị na mberede enyere ike mana mberede ka eji ama dike nna m na-eme ka o doo m anya na mberede ụkwanụ mgbe dike atụbaghị anya ọnwụnwa ọ na-agwa m n'eziokwu na enweghị bịara ụwa karịa ọnwụnwa kama na onye ọbụla bịara ụwa ya kpewe ekpere si ihe ka ike abịakwara na ya n'eziokwu ndebe anyị kwa nna m gwara m na ọ na-eme wepụ dike n'obodo obodo ajụọ oyi ọkwa n'ihi ya wụ dike a tọrọ ka Igbo niile ji ebe a na-ekpere na-ayọ chikere ụwa ka ya bụ agụma n'ọnya ka ọ nọta na ndụ na ahụike ndị Anambra wee bụrụ ya wụ ije n'isi na-ekwu n'eziokwu na obodo chezọ ha ji dị ebube ịma nna ugwu obodo arụọ na n'ezi Igbo mụrụ ụzọ m ọzọ kwara ya wụ ije nwere onwe a na-ejere ya wụ agụmara n'ọnya ka ọtụtụ tinyere akụ tinye okwu ọnụ tinye iji ọkpa ewee were ego gbara isi dike n'aka ndị ntọ na ya ka nna wee cheta okwu nna m gwara m na ihe ọ naghị eri dike n'obodo n'ezie ya bụrụ udu dike chi wee chute mmiri na Igbo mụrụ ụzọ m ọzọ na-akwa aka ha ndụ nọ ndụ isi na nnu ndebe anya kwara ego ha kwụrụ ndị ntọrị mmadụ ka eji wee gbara isi dike ya ụdị anụmanụ n'ọnya wee nọta na ndụ na ahụike nna m na-agwazi m n'ezie na ọ na-adị mma ejebe aka ọrụ eze anaghị aka ọrụ eze ka o doo obodo anya mgbe onye ije ji ijebe na mgbe onye ije ji nọta ọkwanụ nnọta ya ụdike nọtara ka obodo ji wee gbazuo na aṅụrị ya na ndụ a na-ajụ ya kedụ ka o si mee ọ nọrọ ebe ahụ bido kwetuwe ọnụ ọ na-ekwu n'ụzọ ihe na-abụ na azọ dike na ọgbọ ọgụ na ya bụ ihe awụghị ọgwụ ọ wụrụ ego ya wụ akwa nwa onye ọba chewuzie Chukwu zọrọ ya ndụ maka na nna m gwara m na iji ụwa ochi zọba o chewukwuo ndị ntinye mmadụ na-abụjiri ndụ ha wee chụọrọ ya àjà ndị jiri isi ha wee gbanwere ya ọnwụ ọ dịka dibịa eberebe gburu anụmanụ ka ị na-ebe n'ọja n'ezie ndebe agụcha anụ ntị unu ọkwara ya bụ akụkọ ndị nwere ego na-enweghị uche akwa nwa onye ọba na-akọ
ka ndị nna nna anyị ha nụrụ na ha mmụọ ha wee sị m bịa were kene oke ekweduke n'ihe ọdụ maka na iji na-enweghị onye ndụmọdụ na-eso ozu ana mmụọ. ndị nna nna anyị sị m na m ji emekere ka akwa nwa onye ọba mara na ihe dike ji agbanahụ mberede na amara Chineke na eziokwu na mberede enyi dike. nna m na-eme ka o doo m anya na iji wa n'ọkwanụ Chinedu o ji wụ na chi onye adịghị n'izu na ihe anaghị eme ya. nna m na-eme ka m mara amara na ọnwụ na Chukwu echeghị obodo na-efu ka ndị nche na-amụ anya. Igbo mụrụ nze m ọzọ na nkata ka ndị nna nna anyị nọ wee gwa m na nji egwa na akwa nwa onye ọba na okwu mgbe o kwesịrị ibu ụzọ kwuwe ka mgbe ọ nọtara ikwu ka esi akwa ndị nchie mmadụ na-abụ jiri ndụ ya wee chụọrọ ya àjà ndị ji ndụ ha wee gbanwere ya ọnwụ. ha sị m n'ezie na nji egwa na akwa nwa onye ọba na otu ahụ ndụ ya si wee dị ya mkpa dị ezinụlọ ya mkpa n'ọkwa na otu ndụ ndị nchi ya nwụrụ anwụ si wee dị ha mkpa dịkwa ndị nwe ha mkpa na otu ahụ ya bụ akwa nwa onye ọba si atọ ndị nwe ya mkpa abara ha uru n'ọkwa na otu ahụ ka ndị nchi ya na-aba nwụrụ anwụ si atọ ndị nwe ha mkpa abara ha uru na ọkụkọ nwa mgbe n'ọkwa na-ewu ya na eziokwu na ọ na-emeburu onye ozu nwa onye ọzọ ọ dịka ebu ukwu nkụ mana ọ mmadụ nwa ọgọdọ ewu taa. n'eziokwu ndebe anyị na ya ka ndị okenye mmụọ nọ wee gwa m na nji egwu akwa nwa onye ọba ya were ọsọ were ije jee kwuwekere ka esi akwa ndị nchie mmadụ na-aba nwụrụ anwụ ya hapụ akụkọ nkụzi ọ na-akọrọ anyị n'ezie na ya amaragwa afa da na hụrụ dibịa mara nke ọma o ji aka wee tụpụ n'ụgbọ afa. a sị m na ngwakere na ọkwacha ndị nchi ya nwụrụ anwụ ya nyere ndị nwe ndị a aka ka arịrị ụmụ mmadụ a na-ebe na mmụọ ka ọ ghara ịwụ ya n'afa na be mmadụ. na nna Igbo mụrụ nze m ọzọ yi m na m ga-agwaga ahụ ezigbo ọyị karịa ọyị m na agwakwara m ga-agwa. Igbo mụrụ nze m ọzọ ọkwa ndị ihe ka m ji na-agwa akwa nwa onye ọba na o doro m anya na ị nwere ego nwee obere ọgwụ ma nwee nnukwu amansi mana nna m gwara m na amansi awụghị ọgwụ m ji na-agwa gị n'ezie na ị agbakere mbọ ka ị nwee akọ na uche maka na akọ na uche ka eji ebi n'ụwa. pụnataba ọ dịka dibịa okorobịa Jọọjị agbara m afa. Igbo mụrụ nze m ọzọ weta anụ ntụ na ana m agwa akwa okwu na-agwago akwa nwa onye ọba na onye si chi ya egbunye ka egbunye na onye ahụ ejikwa n'aka egbu onwe ya. akwa nwa onye ọba bụ wekere Chukwu ụzọ n'ihe ị na-eme maka na ụwa nọ n'ime ewu Chukwu nwunye na ọwụ ha arụsịghị nwunye na-eme ka o doo oge anya n'ọkwa nsọ Chukwu ma ihe ya ome echi o ji wu na onye buru chi ya ụzọ ọ gbagburu onwe ya n'ọsọ. Igbo mụrụ nze m ọzọ weta anụ ntụ unu ka nkọrọ unu akụkọ ọtụrụkpọkpọ je na nke dibịa ka ọ gbaa afa ka ọ mara ihe na-eme ya n'ụwa ka dibịa gbakọtara afa wee gwa ọtụrụkpọkpọ na ihe na-eme ya na o sie n'ọnụ. dibịa na-agwa ọtụrụkpọkpọ n'ezie na ewe ọtụrụkpọkpọ si na mbọsị nne ya nwụrụ ya eji ọnụ wee tụjie ọjị o ruzie ka nne ọtụrụkpọkpọ nwụrụ ototo ọtụrụkpọkpọ n'ọnụ o wee wuru na ihe kwuru ekwe emeghe emewụsa ọnụ ka a na-etu n'obodo wee na-agwa ya akwa nwa onye ọba na ihe na-eme niile na o sikwana ya n'ọnụ n'eziokwu na agụba akwa nwa onye ọba ị gwara anyị na ị nwere oke atịrịkpa wụ mmadụ buru egbe kwuchiere gị ụzọ ịma ya ọra wee nata ya egbe o ruzie ka ndị oji egbe azụ okwu jiri egbe wee kwuchiere gị ụzọ ịma ahụ ọra nata ha egbe maka na oyibo si na good leader leads by example. ị baa na buutu eburu gị jewarụ ị hapụzie ego dị na buutu zawazie akwa dị na buutu ọ wụrụzie ọgwụ karịa ọgwụ ekinapụ dibịa gwọrọ ya. akwa nwa onye ọba rụchaa ntị ka m gwakene gị okwu nwa m ha kere ekwurekwu na eziokwu nna m gwara m na-eji oke okwu ama dike n'obodo na ihe dike na-eme na ọ dị ya n'obi. akwa nwa onye ọba gụchaa ntị gị na ndị mbụ na ndị egeresị m gwakene gị okwu ha sị m na ngwa gị na ihe aka na ya n'etiti ndị ọyị gị na eziokwu na nwanne onye ahụhụ ọyị ya ma gụ mara amara na onye ma mmadụ na-egbu ya. nna m ji wee gwa m na nne eze ndị iro m na nna eze ndị ọyị m na uche anọghịkwa na akpa onye ọhụrụ na koro nke ya na-enwe onye bara ibi obi mara ihe o bu n'obi. na eziokwu ndebe anyị gụcha anụ ntị unu nna m gwara m na okwu nnekwu gwara uriom na uriom gbagha ya ọhụ isi ya na ụsọ aja nji na-agwa akwa nwa onye ọba na ofu mkpụrụ okwu ezukwekwe nne onye ma ihe na eziokwu ntị ya anụ ihe ahụ ma ọha ka okwu ata na ọ mara asụ ya sụọ n'ikwe ọ ma ha asụ ya sụọ na akpata ya ma ofe mfe pericoma nwata toro na ngada nna ya ihe m nọkwara n'ala Igbo wu ezie m ozi ji ezi ọgara ma ejezi ruo. Igbo mụrụ nze m ọzọ n'eziokwu nna m gwara m na enwe ka mmadụ esi bekarịa akwa onye nwụrụ n'obodo ọ dịka ya gburu ọ kwara ihe ka m ji agwa ọdịka dibịa okorobịa Jọọjị agba afa o duru m jere na mụ na okoro ọzọ ji ọzọ na mgbede egbere wegwo ka njebe na okwu arụ. ụmụnne m na ụmụnna unu na-enecha anya vidiyo nwere asị biko onye ọbụla nwa akwụkwọ ọkụkọ jee dụọ ya adụmọrụ sendela vidiyo ka ọ fụkwa na nke ndị nwe ọgwụ etinye anya bụ okwu ọnụ kịta ka odogwu kwesịrị ịpịa onwe ya ka akwa jedosa maka na enweghị ha anya fụ gba mme. so anyị na-asị ụmụnne na ụmụnna na-enecha vidiyo a na-enyela na ya aka na sọskraịbụ kwanụ na-etikwara na anyị aka n'efere mba ụwa ka anyị wee nwee ike na-ewetara unu news latest news mgbe ọbụla o ji wee gbaa n'efere mba ụwa. anyị na-asị na adịlụ nwoke mma na adịlụ nwaanyị mma
akụọ n'iru akụta mma ka ọ na-aza egbute mma igbuo n'akụkụ ọganiru. Biko Igbo mụrụ nze mụọ ọzọ ekene m unu. Anyị enwenụ mgbe ọzọ.